Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m onye ukwu kene onye nta, wesị ndụ mmiri ndụ azụ nke onye chiri onye eze elu. Onye nna n'onu ya n'ụbọchị nke tata bụ Maazị Achebe Paul. Ozi m n'ụbọchị nke tata na-agakarị to aka ji ndị bụ ndị na-elekọta ọdịnala Igbo, ndị dịka ndị dibịa ọdịnala ndị iche iche, ya na ndị dịka ndị eze obodo niile, na ndị dịka ndị onowu Igbo, in other words ndị dịka traditional prime ministers. Ọ bụ ha nwa dị in charge of ihe ọdịnala ndị Igbo, ndị dị in charge maka ife niile na-eme na ala Igbo, iwu ji ala Igbo. Ihe nju bịa ime ife onyonyo a n'ụbọchị nke tata bụ na unu n'anya n'aka nri m n'ife onyonyo a, unu ga-afụ ife onyonyo ndị dị nekwa anya na mgbadata, unu ga-afụkwa ife onyonyo dị na mgbadata. Nke abụlọ nke izizi, ọbụlọ nke ịbụọ, nke o ji abụ nke ịtọ, anyị na-afụ ife dị ọna o wee mmetụ m n'obi mbụ na ọ na-afụzi m ụfụ, ubi na-agbawazi m ebe ọ pụrụ iche nke ukwuu, maka ife dị ọna na-emegasị n'ala Igbo. Enwere onye na-etinye ọnụ, onweghị onye pụtara ikwu okwu ya. Onye ọbụla akpụọ isi, onye ọbụla eme ntị etibe ntị, onye ọbụla ada ogbi, onye ọbụla mee ka ọ na ọ naghị afụ ya. Ọ dị m ezigbo mwute na alụ dị ọna na-eme n'ala Igbo. Ndị ahụ etinyelụ ahanyelụ iwu ọdịnala, ndị ga na-elekọta ife ọdịnala, enwere onye pụta wee kwuo okwu. Onye ọbụla na-emezi na ọgbasitarịa na ọgbasitarịa, onwere ozi onye ọgbasita, ife na-emebi. Ndị Igbo na-atụkwa n'inu si na okenye nọ n'ụlọ ewee na-egwu onunu, na-ebe egwuche dị onunu, ebulu dị okenye tụkpunye dị. Ndị Igbo na-ekwukwa okwu si na ekwughị ekwu na-egbu okenye, ma ekwuba anụ ya anụ gburu nwata. Anyị na-ekwukwa okwu na-asị na ebe atụọla ọmara atụọla ofeke ofenye isi n'ọhịa. Ndị Igbo na-asịkwa gị na nwata matalụ nna ya amatago ndị nze na ọzọ. Kedu ebe okwu ma na-aga? Unu n'anya n'ife onyonyo anụ dị iche iche ndọcha n'ime ife onyonyo na-eme, unu ga-afụ na ọ bụ alụ kachasị alụ n'ala Igbo bụ na ndị Igbo enwelozi ife vaji wee biri, enwelozi ihe dịka ife omenala na-echekwazi ndị Igbo. Mgbe elu bụ enu, mgbe Igbo bụ Igbo, mmanwụ bụ one of the thing, ofu ife eji akwanyelu ndị Igbo ugwu. And mmanwụ anaghị apụta mgbe niile. Mmanwụ bụ na-eme ife dịka mmemme, maọbụ ịgba ọfala, maọbụ erimeri obodo, maọbụ na o nwere ife dị anya, maọbụ na onye na-ebu mmanwụ ihe mmanwụ ji apụta. Mmanwụ signified a lot of things n'ala Igbo. Mmanwụ ala Igbo meaniri ọtụtụ ihe. Mmanwụ n'ala Igbo enwere ife bụ ife ike mee, ọ bụrụ mmanwụ ka e ga-eti wee gaa ebe ahụ, maka na enwere ife mere ebe ahụ, ọ mmanwụ ka e ga-eti. And enwere achọ idozi ihe dị aṅa n'obodo, ọ bụrụ mmanwụ ka e na-eti wee jee na-edozie. Enwere ụdị mmanwụ dị iche iche, ọ bụ onwe ndị ọ bụ ndị dibịa na-ekpukarị. Ihe niile a bụ omenala Igbo, and ndị agha nyere ya n'aka ka ha na-echekwata dịsị omenala Igbo bụ nke mbụ bụ igwe obodo, nke ịbụọ bụ onowu obodo, nke ịtọ bụrụ ndị dibịa obodo, most especially ndị nke a na-akpọ the chief priest n'obodo, yana ndị isi ụmụ itorobịa dị iche iche. Ọha nwa ka ọ dị n'aka inekọta ma chekobe ife omenala Igbo. Mana nke ikpeazụ a, ha ncha niile nwelozi ihe na-etinye okwu ọnụ. O wee bụrụ alụ, bụrụ guys, ọ bụghị ife ụtọ dịlụ m n'anya anyị. Ọkụ nna nna anyị ha gụnyere anyị n'aka na anyị narị anyị n'aka.
echeta m mgbe gara aga ebe ndị agha ndị Naịjirịa wetali wee pịa mmanwụ, ndị mmadụ pụta na-ekwu okwu na-asị na ọ dịlọ mma na ihe anụwa bụ njirimara ndị Igbo na ọ bụghị mmanwụ a ka pịara ihe kama nọ ndị Igbo, mana ndị ọnụ ha na-elu n'okwu etinyeli ọnụ. Ọ bụ ụdị ihe anụwa kpata na ada etinyezi ọnụ. Ana m echeta na mmadụ dịka Nwigbo Agbalanze tinyere okwu ahụ ọnụ ya na ihe ndị ọzọ dị iche iche, nne echetarozi afa ha, mana okwu ahụ daa pee nyụọ ka ọkụ daa ibe ntụ. Wee sị ndị be anyị o jogburu ude na-esigbuo nkakwu na nwa ikolobịa ntozuru etozu nwụjuala nne afọ tolu ife eji nwoke eme, ndị ka Yambaba comedy, because onye unu na-afụ here Yambaba comedy, ndị very famous na-ekpu okpu nze na ọzọ wee na-represent ndị Igbo wee luo nwee obodo o si wee pụta, ga-anọkọta kpọrọ nwaanyị dị ime, nwaanyị bụ nwa n'afọ wee gaa n'itie mmanwụ obodo wee welu na-ese pichọ, ma ndị na-abọzilu mmanwụ ike wee na-agba egwu na-abọ ọlụ mmanwụ ike. Obodo ahụ ihe anụnwa na-eme, ana m ajụ, enwekwa ndị eze, enwekwa ndị nze na ọzọ, enwekwala onowu, enwekwa ndị bụ ndị isi ndị yut, enwekwa ndị bụ ndị isi mmanwụ, na-enwe ndị isi mmanwụ n'obodo niile. Ọ pụta na enwelozi ndị nọ n'obodo ahụ alụ mpụ na alụ dị ọna wee na-eme na ya. Ndị na-edosi iwu ahụ ka ebe fanụ ife alụ a wee na-eme, maka na mgbe ọnwụ ike ga-adakwasa vileji o wee dakwasa ụfọdụ, a na-ajụ kedu ife na-eme, kedu ife na-eme. Unu ama na ụmụ nkanka ajọ ife anụnwa anyị na-ejilo wee kpọrọ ife kịta bụ ihe ga-ebute ala Igbo na-agba yala tata, na-ada ọnwụ na-ada katakata. Unu anaghị ajụ onwe unu kedu ebe anyị nọ wee mehie omenala Igbo anyị atụfugie. Ngekwozi asụsụ Igbo, onwelozi ebe ị ga-aga tata ka ịnụ asụsụ Igbo. Ọ dịzi ivu n'ala Igbo kịta bụ Ingli Igbo ka a na-asụzi. Maka gịnị? Ndị agha nyere okwu anụnwa anọrọzi eme ife ha kwesịrị ime. Enwere iwu nna-eji obodo niile dị iche iche n'ala Igbo. Nwaanyị anaghị eje eme iti mmanwụ ndị Igbo ji dị. Mmanwụ bụ ebube ndị Igbo. Nwaanyị maọbụ single nwaanyị maọbụ ọ dị ime, nke ndịgodo ime bụ another abomination, because nwata na-etolu ijefu mmanwụ eto. Mgbe enu bụ ife ije ebe mmanwụ nọ, nke imetụ mmanwụ ahụ aka, ị ga-abalịrị mmanwụ. Ọ bụrụ na ịbalọ mmanwụ sọsọ ịtali ka ị ga na-eso wee na-eso mmanwụ, mana ihe nye mmanwụ ahụ ga-apụ. A na-aba mmanwụ aba. Mana ndị Igbo kịta bụzi onye nọgide township ọchịgị na ya na-enwetago civilization, ọ gbabata village eje ebe na-ekpuru mmanwụ, ma ọba mmanwụ ma ọ bara mmanwụ kpuru mmanwụ tinye n'isi. Ọ baalụ ka ọ bụ onye na-abalọ mmanwụ anaghị ekpu mmanwụ. Ọsọgodo nya bụrụ mmanwụ pekalịcha anụ ịma akpụ nwunye bifi ikpuru mmanwụ, ị ga-aba mmanwụ. A na-aba mmanwụ aba na village n'obodo niile dị n'ala Igbo. Na ndị dibịa niile nọ n'ife soshal midia, sọsọ mmiri enwe ilu ọkala akwụ na ịgbarịa m dị ihe ka na-eprichi maka ọdịnala Igbo. Wee na-ajụ ese, na-ajụ ndị dịka akwa ọkụkọ tiwere akị n'ọba. Ọ pụta na ịmahọ ọdịnala Igbo iji wee nọlụ ọdịnala nna nna gị ha meche wee hanye gị n'aka wee na-aṅụ pịata n'ihu anya gị, ọ bụla oke ite na oke ọgwụ ka ya na-akọwa, rapụzi ọdịnala. Ana m ajụkwa mmadụ dịka Jeff Ezeobi na Asaba. Ọ pụtara na unu amalọzi ihe bụ ọdịnala Igbo ka eji akọwalụ ndị be anyị ọdịnala Igbo. Ọkụ nna nna gị ha ngụnye gị n'aka wee na-aṅụ n'aka unu. Ana m ajụkwa mmadụ dịka Alụsị Ego Global. Ọ pụtara Agụleri ka isi wee na-abịa. Agụleri bụ isi ala Igbo. Iwe soro wee na-akọ maka oke ọgwụ, ịmalụzi ife bụ ọdịnala. Nwoke Agụleri wee dibịa na-ejezi agbalụ dibịa ibia bọyị. Ị na-akpali ndị Agụleri ande ịmalụ ihe bụ ọdịnala.
ọ pụta na ịmalụzi ka eji akụzi ọdịnala iji wee nọlụ ọkụ nna nna gị ha gụnye gị nhanye gị nna gị hanye gị n'aka wee na-anyụnarị n'iru unu. Ọ bụ ihe jogburu udene ma sigbuo nkakwụ. Na ndị dibịa dịka mmadụ dịka nnukwu mmadụ dịka akwa ọkụkọ tiwere akị n'ọba, Jeff alụsi ego, Eze Obi, and Okongu dibia, all these dibias na ụmụ eze nwanyị juru ebe niile na Facebook na social media ga-anọ omenala Igbo na-aṅụ pịetọpịetọ. Unu rapụ ya sọsọ mmiri enwe ile ọkara akwụ na ịgbagharịa m ka ọ bụrụ sọsọ ya atabi afụ. Ndị nna nna anyị ha ga-ajụkwa unu ese. Ndị nna nna anyị ha ga-ajụ unu ọ bụ na aka ihe anyị ziri unu kunu mee. Ndị Igbo ka anyị malụ na enwere iwu ana nwee nsọ, Igbo nwee nsọ. Mba ndị ọzọ niile na-echekwaba nsọ obodo ha na ihe ha ji wee bụrụ dị ebube, mana nke Igbo bụzi ihe ejizi akparị amụ, ihe ejizi agba futbọọlụ, ihe ejizi epịtọrọ ihe mpịtọ. Nwaanyị na-ekpuzi mmanwụ n'ala Igbo. Unu ga obodo ndị ọzọ na-respect ya dị aka ọchọ na dia tradition, mana unu bịasị na-ewelu nke unu ọkụ unu. Mana onye kpọọ bịa mkpọkọrọ agbata obi eweli ekpo ntụ. Ndị Igbo unu na-akpazi ọbụ unu mkpọkọrọ, ndị agbata obi unu ga-ejikwa na wee kpọọ nkụ wee kpoo ntụ. Ana m ekwu wee na-asị na taa ka bụ ugbo. Ndị Igbo na-ekwu okwu si na osi taa dịba mma na ọ dịbala ugbo. Ọ bụrụ na unu ga-ebinyite ọtọ kịta wee jee chọba wee jụba ese ka unu mata ebe mmiri si wee baa n'ụgbọgụrụ, ebe ihe niile asụ wee mebie, ka unu wee bidogodu ya wee bido hazibe ọdịnala Igbo na ife ndị Igbo ji wee bili ya na ebube ndị Igbo. Maka na ọ bụ anyị nwaji aka anyị wee mebie. Ụmụ nwaanyị mara ebe ha kwesịrị ịgadobe. N'ala Igbo tata nwaanyị na-agbazi ike ngangada wee wụọ ji nwoke ata ọba alụ. Ife jogburu udene ma sigbuo nkakwụ. Ka anyị kụzibe n'ọdịnala ndị dibịa anyị niile, ndị ọdịnala, ndị eze, bido tata gaba ma na iwu n'obodo maintain n'ọdịnala. Ụmụ nwaanyị malụ dị abandịrị ka unu yala imebizi na nsọ ana. Maka na our ancestors adịlọzi happy with us. Ubi na afụzi ụfụ and ha ga-abụ anyị ọnụ ma anyị continue n'aka anụnwa. Ka anyị chekwaba n'ọdịnala anyị ma kwụsị this abomination anyị na-akpọ ihe ọchị. Enwere iwu na-etinye maka ndị dara iwu dị ọna ndị ọnụnụ na-afụgasị. Kedu nke bụ nwaanyị bọkwuru mmanwụ ike? Gịnị ka nke bụ nwaanyị ịbịa bụ ọlụ mmanwụ ike na-eti mmanwụ ala? Mmanwụ Igbo ji wee dị ebube. Ebee ka n'ofuri ọ na-eme? Ndị Yoruba nwekwanụ mmanwụ. Una na-afụ n'ụdị nke a. Achọrọ m iwu ọtụtụ okwu igbu ọtụtụ oge, mana ndị Igbo na-ekwu okwu si na ebe atụọla ọmara atụọla ofe ka ofe isi n'ọhịa. Ofu okwu ezugolo onye ma ihe. And ndị be anyị si na ka a na-adụ ka nwata nwe nne, ka a na-adụ nwa ya ọdụ ka nwata na-enwelo nne na-amụta. Ndị Igbo ka anyị bido n'oge wee doziwe our culture na ọdịnala. Ịbụ na asụsụ anyị analigo, ife emebigo n'ebe anyị nọ. Mgbe na-ayọ ndị dibịa, ndị nze na ọzọ, ndị traditional prime ministers known as Onowu Igbo, ndị Onowu, ndị dibịa anyị niile, biko nụ ka anyị jikọọ n'aka ọnụ kpọghachite na omenala anyị back ma chekwebe ya. Ọkwanụ nkụ dị na mba na-eyelu mba ite. Anyị mebicha nke anyị, kedu ebe anyị ga-agbaga? Ọgụchanụ kọra m n'ọnụ. Udo dịru ndị chọrọ udo. Afọ m bụkwa MAP eziokwu bụ ndụ 1 na Biafra land. Ya malụ niile mma until ngafetekwa ọzọ. Unu echefukwana na anyị ka na-azọ nzọ nwere onwe anyị. Azọtakwa Biafra, anyị ka ọkwa Igbo anụ a ka anyị ka bụkwa. Daalụkwanụ.